UGWUMBA. N'ọnwa gara aga ka onye isi ụlọ ministry ndị Zion Ministry Lagos bụ onye anyị maara na-ekwu okwu ihe gbasara akụruo ụlọ na-ekwuti ọfụma na-atinyekwenye na omume gara na Anambra steeti wee mepee ụlọ ọgwụ ọ rụrụ n'efu. N'ụlọ ọgwụ ahụ ọ sịrị na ndị ọbụla bụ ndị ahụ na isi na-adịcha ha mma, ndị ara, na ọ bụrụ na afọ onye ọbụla bụ onye ara n'ebe ọbụla na Anambra steeti, amakwa m na o ruru n'ala Igbo, si kpọta ebi ebe ahụ na a ga na-enekotie gwọọ ya na anaghị asịsị na anaghị afọ. Wee mechazie wee na-anụ na agbakwunyekwere nke a na-akpọ Old People's Home, ya bụ ebe a ga na-edowe ndị kara nka, ndị okenye ndị kara nka. Nke ahụ bụ ihe mere anyị ji chọọ itinye okwu ọnụ tata, ndị okenye ndị kara nka n'ala Igbo. Ya bụ okwu dịka agwọ otu onye hụrụ ọ ga-awa eke, bụ ihe kpatara nji wee kpọbata nwanne m nwoke ka mụ na ya nọrọ ya tata, Epetike ndị Igbo. M ga-akpọbata ya. Ọ dị mma, Epetike, ka ihe fụrụ na ya bụ okwu emepere anyị ụlọ ebe a ga na-azụ ndị ahụ na-adịghị mma, mekwa ebe a ga na-azụ, ebe a ga na-elekọta ndị okenye ndị ka nara nka, ndị okenye anyị. Tinye ọnụ ya bụ okwu. UGWUMBA, Nna m ukwu, o wutere m na-asị na Zion Ministry gara na Imo steeti lụọ nnukwu ebe okpukpe ministry. e nwekwara ihe ndị ọzọ a ga-ekwuru na a ga-arụgasị ebe a. Bịa na Anambra lụọ ebe a na-azụ ndị ala. Chimo, mana ọ tọrọ m amụ na-asịkwu na ha na-ekwu na azụ ndị ala nke ha na-eji ije wee sị na alụlụ ebe nne na nna anyị ya anazi ezumike nka. Biko ka m jụọ gị, ịchọ ka nne gị na nna gị so na ezumike nka ebe ahụ? Ofu bụ na nne na nna m anwụọna, nne na nna anwụọna, ya bụ onweghị mma mkpọlitezi ha n'ọnwa ha ga-ana ezumike nka. Okay, so onye bụ Ebuka Obi ọ chọrọ ọkaba nka ka ọ na-ezumike nka na that institution? Ọ bụghị na onye Anambra. Okay, ndị arụrụ ya bụ ndị Anambra. Arụrụ ya n'ime Anambra, ọ bụghị na ọsụsọ ndị Anambra, ndị Igbo niile ka arụrụ ya. Mana ka m jụọ gị na ị chọrọ ịkaba nka ka ụmụ gị ndị ị zụrụ zụrụte kịta ị na-agba? Epetike, hapụ okwu ahụ na abụ m onye Anambra, abụ m onye Enugu. Okay. O ruo mgbe m ga-asị na ike agwụna m, ana m mba anyị, anọrọ m n'ụlọ. Ị chọghị ije na ebe a na-enekọta ndị kara nka na otu mma nga ebe ahụ, maka na m nọ ọnụ ebe ahụ ụmụaka m ka ekwenụ mgbe m ga-eji gozie ha, nye ha ngozi ikpeazụ na ọ bụrụ na nwoke chọọ ịga Igbo. UGWUMBA, asị m kwuo, not only asị m kwuo, the truth bụ that na such a thing bụ ibasadize culture and tradition anyị. N'ụdị na arụ ka ị na-ekwu. Arụ ka ọ bụ. Kọrọ anyị. One, nna gị buru gị from nwata mehe ine dị gị n'ahụ mgbe ị na-aya na-anyụsị ọ na-eji akwụkwọ bugide gị bude gị, o ruo mgbe ị ga-asị ya daddy thank you, ịkpọrọ ya kpọpịa as a leprosy patient ka ọ bụ, ịkpọje eje onye na-ndị anya. Nna gị ahụ ya bara ka onye ejenete ya, nna gị chọọ ka o si wee iji pụta ka o si nwa m ya dịrị gị maka mgbe ọ ejie ọ jọgburu onwe isi na-ebutere lụọ ya n'ala Igbo. Ndị ọcha na-eme because na ha nwere parental upbringing, mana anyị nwere our parents suffered for us, so why must we allow such a thing to happen n'ala Igbo? A na-akọ aka asị na emepe ihe na-emepe gịnị do nsọ. Aghọtakwara m ebe ị na-eje, maka na Isaac kawara nka wee kpọọ nwa ya nwoke Ịsọ si ya ga-agbutara m ihe m ka nrijuo afọ ka m nwee ike ịgọzi. Ọ bụrụ na ọ nọ na Old People's Home, ka ezi etu ọ ga-esi gọzie ya bụ nwa amadi. Ya bụ na akwadoro m okwu na nke ahụ, maka na ọ dịghị n'omenala anyị. Ọ dịghị n'omenala anyị. Enwere ike fụkwa ndị a ga-ekposa ebe ahụ dịka ndị atọgbọrọ, ikekwe ọ bụrụ na enwere etu esi gbahapụ ha, ma ọ bụ ịmago na enwere ndị a na-afụ mgbe ụfọdụ ndị a na-agaji arụgasịrị ụlọ dịka ụmụ nwaanyị ya ajadu ka nara nka na-amụghị nwa, ndị na-enweghị onye na-elekọta ha ma ọ bụ ihe na. Mana isi ike ekwuo nke bụ eziokwu bụ na usoro na omenala Igbo bụ na mmụọ etu a nnọkịta ga nkawa nka kacha nka akpọrọ ụmụaka m akpọrọ m
kpọba m na old people's home ọsọkwa ya dị na Aguleri ọsọkwa ya dị n'ebe ọbụla ọ dị kpọga m ebe ahụ abụọ nga ọnụ tupu anwụọ m ya mere sichọ ya afa baptizim ọzọ a ga-enye ya bụ ebe Ugwumba o nwere ife na-ewute m ọkwa ejigo kịta euphemism mebisie everything ka m gwa gị ịma na mgbe mbụ ime mkpuke bụ nsọ n'ala Igbo kịta agba ya obere afọ ọfọ abalị ya si na single parent kịta ime mkpuke ọdọ ebe niile emezie na nwaanyị jee dị ọma nnọ dị ọpụta ọsị gị na I'm a single mother ana single mother nne m single mother nne gị single mother but na ejikịta ihe na kịta ebute in the next 5 years na ọ bụ na ihe a continue I tell you for sure that na nke bụ eziokwu bụ that na mụ na gị nwere ike ụmụ anyị hapụ ya na old people's home mba nke ahụ ama nkwa omume maka ụmụaka na-emeta ha ọfụma ụmụaka na-azụta ha ọfụma bụ ihe nwere ike asị ka ata nwoke ahụ na ọ na-anya nka akpọrọ ya gaa na old people's home gadowe ebe ahụ mana epezika iwepụ na anyị maka nke anyị na-ekwu olu single parenting ịchọrọ idoga anya ebe anyị na ụmụ anyị ga-akpa kịta na ihe m na-ekwu bụ Ebuka Obi rụrụ ebe a ga na-azụ agwọ ndị ara ya bụ ekwuru na ndị ọbụla bụ onye ara fụrụ n'okirikiri ebe ahụ maọbụ ebe ọbụla enwere ekwentị ewepụtara gị kpọọ ya ka a kpọta onye ahụ bata n'ime ụlọ ọgwụ ebe a ga na-elekọta ya anya na-azụ ya nri na-akwụ ụte nkụbụ na-akwụ ya bụ ndị ara niile juru n'Ọnịsha na Ọka na ebe niile kpụrụ ha kpọba na Aguleri nya alụ adịghị ịbụọ nke mbụ bụ na ndị okenye anyị ka a tọrọ ịga nke ha ezughoro fa ọkụ ya mgbe petika ị na-akwadokwa ịkagbu ezigbo ihe nwa amadi a mere ejeru ọbịa nna gị anyị na-akwado ịkagbu ndị ara niile na-akpagharị na-eke Ọka asị ka enyezie ha ebe ha ga-anọ ị na-achị na ọ dịghị mma ịmakwara onye nke ndị a na-awakpo ụmụ nwaanyị ndị ara nna ama ha ka ọkụrọs mere ha na chere o bụsara Anambra ka e nwere ofiso nwere ebe a na-azụ ndị ara a na-eke ihe eke a na-eke ya eke ka ihe Enugu ketere ama onye Enugu ekeibe ha anya mba ọ na-ekoteghị Igbo ofu ụlọ ọgwụ ka ọ dị n'ime na ọ gbasiri onye je ruru Igbo ya gwuru bịa gwuru ofu maka gịnị kwanụ arụghị arụ bụ na arụghị arụ gọvanọ so ga kọmishọn n'ụọ ya o bidokwa na onye ọbụla mma ekwetago m nke i kwuru na old people's home onye ọbụla atinyere onye ọbụla papa ya ma nne ya kara nka ọkpọrọ ya ga ebe ahụ a na-egbuo ya mana nke ndị ara a na-akpagharị ma ndị na-anọkọta ha akụwasịa ụgbọala ndị mmadụ mba onye ara ọbụla nọ n'Ọka ahịa ọbụla ma Ọnịsha ma ebe ọbụla gburu ha kpoba ha ebe ahụ o menchọ ịgwago ọdụrọbado na ọrụ ebe a na-azụ ndị ara psychiatric hospital mana ọ na-eme ekpere ọkụ ya ọ na-ekpete ndị nwụrụ anwụ mba na-ekpete ndị nwụrụ anwụ do ọrụ ebube na-aga n'ihu nke etu ọbụla Chukwu si rụọ ya bụ ọrụ ebe ọ ka ekpete ndị ara bụ n'ụlọ ụka ya ka ọ gwọta ha ụdọ ọgwụ nsọ ọrụ ebe ahụ dọbụ ka a ga na-eme a na-enye ha ọgwụ oyibo a na-enye ha ekpere ọ bụrụ dọbụ so nọ n'ebe ahụ na dọbụ ijiri ekpere na-agwụ ijiri mmiri nsọ na-agwụ ọ na-aga ọ nọ ebe ha si dọkịta ndị ara ịkpọ na dọkịta ndị ara Ebuka Obi ọ gbanyere na nke ahụ si ndị ara niile nọ na Anambra tupu agawa Enugu na ihe na-aga kpote si kpobagodo ha ebe ahụ akwụkwọ ọdịse na Anambra ka ị na-ekwu edobere anya ebe ya bụ nna zụcha agha eje tụọ ya nga ekweta asịrị m ya o ruo ebe ahụ si chọwa ụdị ndị a ga-edowe ebe ahụ enwere ike ọ bụ dịka ịma na ụmụ nwaanyị ajedo ọ dịka na-ahapụ anọkọta asị na onye nke a na ọ tara wichi si achụbụ ya n'ajọ ha si kpọrọ ya na etu ha ka ndị mishọnarị mere mgbe mbụ onye dị agha akpọbụ ya n'ime ebe ahụ onye ahụ aga na-enye nri enwekwa onye na-anị ego ụmụ nwaanyị a na-enweghị ndị na-anaghị nsi na mamịrị ọ na-agba ome ihe na sikpoba ha ebe ahụ mana ihe m na-ekwu bụ na omenala anyị akwadoghị na ọ bụrụ na nna m kacha nka akpọba m na old people's home akwadoghị m nke ahụ mana ọ kwufuru nke ndị ara sikporo ndị ara ọbụla asọrụ nsị ekpo na ndị ara ihe na-ajụ ọbụla kedu ka o si wee buzi nya bifo ya wetara anyị na anaba anyị epetị ka ị na-achọkwa okwu ndị niile bilonia Anambra niile ole ka ha wetara onye ka ndị bilonia juru Anambra wetara onye nke a wetazie nke o wetara ife anyị chọrọ bụ ka udo dị udo juru ndị n'ebe ndị ara juru ụzọ
ndị alụ na-eke nọ na eke ọka jụọ ọnụ na ọnụ gaa gakwuru market master ndị eke ọka ka ịma ọ dịkwa ka ndị gboo na gaa ruo na Aguleri ọ dịkwa aka ndị gboo na-adị na ndị ara nwanụ onwe ndị ara mfụrụ o wepụrụ nke ịrụrụ anya ụlọ ọgwụ ebe a na-echibe ndị ara ọ bụrụ na ịfụghụ ndị ara ma na uche ya adịghị ya na-ekwu na uche ya adịghị maka na ndị a niile na-aṅụ mkpụrụ mmiri na-eme ihe na ọ bụ ara na-agba ha. oke biko ka ndị ewe n'iwe ndị niile na nkịta na-ekwu maka ndị ara ọsọ ndị Anambra ka a na-etinye n'aka ebe ọ bụla esipụta onye ara ebe ọ bụla afụrụ onye ara si kpọbụ ebe ahụ mana a ga-ebido na nke nọ n'ime Anambra maka na Anambra bụ isi koros. Thank you. ndị a na-ese ihe osise eziokwu ebe ahụ ka m nọ after all ọkwa ahịa Ọnịsha bụ ebe a na-esi ebubata. oke nye Anambra bụ dumping ground. ọ bụ dumping ground na ọka ebidogodo ebe ahụ gwụwa ndị ara ndị ihe na-agbakagoro isi ịma na ndị ara dị n'ụdị ma ndị a na-akara akwụkwọ ma ndị na-anọkọta ana m ayọ biko Ebuka Obi Evangelist Ebuka Obi biko jee Enugu steeti jee lụọrọ ha ebe ndị ara arụghị ya na Anambra o ruo na ihe na ihe ọ ga-arụrụ anyị na-ekere ọrụ eke ikpere ndị na-ana buru lụọrọ anyị factory buru ebe ndị ara bujere ha buru ebe a na-aba parents tonite eme ya abandon bụ na be ụnụ ma ọ bụ ije na ikpọta ndị village ụnụ ikpo yi ebe ahụ ọha na be anyị ome nsọ ka ọ bụ ebu na anyị ife ọjọọ Ebuka biko ka Ebuka ebutere anyị ife ọjọọ ọ jọgburu onwe na njọ si wudere n'isi ịnọgide nne m na nna m ka nka eburu ha ime ha abandon si na gịnị anyị na-ememik ndị ọcha. chetakwa na enwere ndị na-enweghị ụmụ enwere ndị na-amụtaghị ụmụ na-enweghị ndị na-elekọta ha ka ndị na-ekọta bifo ụfọdụ na-anwụ ọnụ na ama ha mgbe ha ndị a na-atụtụ na ha nwụrụ na amaha mgbe ha ji nwụọ oke eje ebe ahụ na-elekọta ịkwụ ha anaghị akpọba ha n'ụlọ ọgwụ na-enye ha nri na-enye ha ọgwụ na-eme ihe na enwere ndị ga-abanwe ebe ahụ mana ihe mụ na-ekwu bụ na dịka ụmụaka m akpọgara m ebe ahụ ọ bụrụ na nne m na nna m ka nọ aka m aka ego ha dị ma mkpọga ha ebe ahụ na-enwere ndị ọ bụrụ na e nwere etu ọnọdụ chi dị maka aka niile aha ha akwụkwọ nsọ kwuru na let me tell you something ịma ihe ejekwu ihe abụ maka echi ịga na mba ofesi ihe abụ ihe bidoro nsogbu ụmụaka nwe obere ife nna ya bara ya mba akpọrọ ya kpọje na social welfare ọ nọ ebe ahụ too ọ na-enwe aṅụrị na ọnọdụ ndị experience before nọọ ya ọnwa na-abụ osebe kolos ị na-ekwu ọkọdụ ndị bụ na amanye kolos osebe kolos mgbe ife ọjọọ dị iche iche mmadụ nwaanyị mmadụ ife ọjọọ ndụ ya ma mbụ the same thing again onwezi parents or part of their culture because ha allow ya this same thing nkịta ime this thing allow ka ebido nwe ebe ya bụ isi na onye ụmụ ya mere mgbagha maọbụ onye nweghezi ụmụazị ime ha anya ụmụ ndị mmadụ ha bido gbaghaba nna ha ekweta ha m na nke ahụ maka eji ha anya ọma aga elele onwe ha n'Igbo fada na-adịghị na bịa ya bụ ọ bụrụ na ifu onye ahụ mgbe elele na-ewu onye ọbụla buru galọn mmiri gawa elele o ji ha anya ọma gawa enwere ndị amaarụ na ọ dị ka ikwute okwu ndị ọrịa mmadụ niile ama mbụ ndị ọrịa enwere ndị amaara na ha enweghị ndị ga-elekọta ha o ruo mgbe ahụ ekpoga ha ebe ahụ mana enweghị nwa afọ Igbo ṅụzuru ara nne ya afọ ga-akpọrọ nne ya maka na ọ na-aya ahụ maka na gịnị na-eme nne m yara ahụ afọ 3 enweghị m ihe anyị kapịchara mpe mgbe ahụ mana anyị tagidere ebe afọ o ruo mbọsị okwu kwuru n'okwu mana etu ọ bụla o si dị mmadụ nnọkọta eche eme echiche na m ga-akpọrọ nne m gbaba na Old People's Hope ara ọ na-agba m mana ụmụazị kịta na inyere ha option ike bụ option A and B ka inye ha mana onye ahụ bụ onye ara o nwere ike edowe ya n'akụkụ nke ndị ara ọ nọrọ n'akụkụ nke ndị ara nne ya ọ kpọtara anọrọ na akụkụ nke ndị okenye a na-agwụ mana ife ya bụ na because ife na kịta ife alụlụ kịta ya ebidoro ụmụaka ebido ime their parents abandon because ụmụ ha na ọsị what the hell na nne ya she go to Old People's Home ụmụ ya abandon gbafere gbana mba ofesi ma gbana anywhere na Nigeria ọgbana anaga jide anyị ekwetagokwa n'ofu ihe anyị ekwekọtago n'ofu mana nke ndị ara kasị bụ na Enugu steeti a na-ebu arụgo n'ụlọ arụgo ya bụ ụlọ ka arụrụ ewepụ signboard wee ma ndị ọrụ ga na-arụ ebe ahụ ọrụ ebidogo a na-enye ha ma ekpere o ma ọgwụ o ma nni o ya bụ na a ga-eto Ebuka Obi na obidogo ebido kama ihe a na-agwụ ya bụ mgbe ụfọdụ ọ chọọ ịrụ ihe ụfọdụ ọ jụọ ndị ebe ahụ ka ihe dị m ijekwa ọ bụrụ na ọ jụrụ ndị Aguleri ebe wetara na wee sị ha na ndị ara karịrị ebe a
ma ọ bụ ndị a niile nọ n'Ọnịcha si kpoba ha ebe ahụ ole si na-ekwu na ndị Aguleri bụ ndị ara asị m kpam na ndị Aguleri bụ asị m na ana m agwa Ebuka Obi sị ya ọ bụrụ na ọ chọọ ịrụ maka o nwere mmụọ ịrụrụ ndị Igbo ọrụ ọ chọzi ịrụ ọzọ ya jụọ dịka ihe ọ ga-arụ n'obodo dị etu ala ka ọ bịa na Enugu kịta ọ chọgoro ana free aga m akpọ gị ebe a ga-enye ya na free gwakwana ihe ọ ga-arụ ihe ọ na-champion bụ akụ ruo ụlọ ya bụ ego ahụ iji eme ihe na maka iwe m n'okwu anyị na-ekwu bụ na ndị Anambra kacha wee bilionia na Naịjirịa niile mana enweghị nke ha rotere na ana gekweghị ntị ịchọkwara ka m na ndị Anambra nwee nsogbu biko anyị ya eso okwu mana achọrọ m ịma kere nke bụ na ịchọtara ihe anyị emere anyị ọ bụrụ ebe a na-azụ ndị maka na unu emewuru onwe unu ọ bụrụ na unu mewuru onwe unu ego niile unu ji bụ ego unu ji atụ ego na bọndụl atụ ego na bọndụl chọrọ okwu na-agagharị gburu fi ịmaka nga mmemme na Anambra mgbe ụfọdụ ha ọ na-abụghị mgbe insekuriti bịaziri ju ebe niile onye ọbụla kwanyere onwe egwu dịga ịga mmemme na Anambra ịkọtara okwu maka na moto na ihe na polisi na-anọ ebe ahụ na-akarị ndị bịara mmemme nke na kịta ekwuzi igbe kịta ekwupụ ọhụụ bikọs ọ bụ na ime ihe ụmụ okorobịa ewere nnefa were nnafa meresi ụmụ kịrịkịrị ọgwụ ego nye ụdị adịja gwata Enugu steeti onye omezie ya nne ya asị na nne na-apụ ara ịkpọkwa n'Enugu maka na abịa ebe ndị dibịa kacha nọrụ n'ụlọ nga kịta ndị eji ọ na Anambra kọmishọna sị na ha karịrị 30 nke ememe ya kọmishọna sị na ha karịrị 30 ma ndị dibịa ma ndị nke ụka ma ihe na ekwukwene ka anyị ghara ịga ebe ahụ onye ndị na-enwe ndị agha na-abịa ọ dị mma Igbo daalụnụ anyị ekwu ya ekwu ihe anyị na-ekwu Ebuka Obi Evangelist Ebuka Obi Chukwu gọzie gị na nke i mere eme mgbe ụfọdụ ịgawa ihe ụfọdụ ịjụ asị efufu na ndị Anambra sị na ha ụlọ ihe na ofu bụ na o megidere omenala anyị ịkpọrọ ndị nne na nna dowe n'ụlọ ịkpọpụ ha na-agụ n'ọma agụ maka ihe ha ga-akpe ime ha abandon property nke ahụ megidere omenala ndị Igbo ndị ọcha bụ ihe na-eme anya ma mmiri ma tata ma echi n'aha Jizọs mana ọ bụrụ nke ndị ara ịrụtara ya ọfụma ndị niile isi na-adịghị mma ndị na-ekwuru ọsọ gbariri isi ndị a niile na-eti nne ha ihe ndị a niile ekporo ha akpọba ha ebe ahụ irukwe ọ bụkwara na onye idie ọgwụgwọ nsọ nke ụtarị ama m na ị nwere ndị akpa obi ga-apịata ụtarị at least ka ebido zọtawa ụmụaka be anyị Soludo gara mepe ya mara ihe oji ga mepe ya maka ọ maara na ndị isi na-adịghị mma buru ibu ha mekwu maka onye ji emepe okwu anyị apịacha okpere mana ihe na-ekwu maka mana arụrụ ya na Anambra Aguleri ọ bụ ebe na Anambra ka ọ bụ nye ka na yosi bụ na-ebujebe ọzọ ọ bụ factory mmiri si rụọrọ anyị ekenyego unu ekenye factory mmiri karịrị na Anambra ọma mbara ọ bụ n'ebe ọhụ mmiri juru ebe si rụọrọ anyị IT center ekere ọrụ eke ndị Anambra were ụlọ ndị ara rụrụ unu oru mbọchị ọzọ ekewa ọzọ ọ bịawa ege nwere ike ekenye unu ọzọ ka emesịa epeti gị ga-ekene ha Ebuka Obi anyọkwa ga-ekene gị biko bịa bụrụ ụlọ ndị ara je buje Enugu steeti bugi ya na-ebe kwanụ ka ọ ga-eji na ihe ekele ka na-ekele kwana nke na gwana ana m abịa gbanyụọ ihe na ekwuchana gbanyụọ na ekwuchana ndị be anyị ekene